ama m na unu ka na-esonyere anyị ka nọkwa n'ọmụmụ asụsụ Igbo. M gwara unu anyị ga-ewetara unu isiokwu ọzọ. Anyị wetara isiokwu nke ugbu a bụ ihe ndị oyibo na-akpọ words and opposites. Words and opposites. N'asụsụ Igbo a na-akpọ ya okwu na ndịiche. Okwu na ndịiche. Ihe okwu ya gị lee ndịiche ihe ọ pụtara ihe nghọta ya pụtara n'ụzọ ọzọ. Ndịiche, the opposite of it. Ọ ya wetara unu n'ụbọchị nke taa. Ama m na unu ga-esonyere anyị. Gbaa mbọ na-esonyere anyị dịka onye Igbo ewu. Onye Igbo, ị kwesịghị ịwụ ihe onyonyo a, maka na ọ bụghị ihe onyonyo ndị mkpọrọ egwu maọbụ ndị na-egosi akụkụ ahụ ha dị iche iche. Ịhụzie gị gafere, ọ gbasaa gị. Ọ gbasakwara gị o. M na-akụzi ọ gbasakwara gị o, maka na onye Igbo ka ewu. Ị ga-ekwu na asụsụ Igbo ga-efu. Agbụrụ ndị ọzọ anyị na ha nọ n'obodo Naijiria gbachara mbọ na-agbachi mbọ ike na-eji asụsụ Igbo, asụsụ ha bụ mother tongue na-azụ ụmụ ha jisiri ike. Ụfọdụ na-eme anọrọ ihe mmemme dị iche iche. Ị ga-ahụ ka ha ji asụsụ Bekee na-akparịta ụka. Mana anyị nwa bụ ndị Igbo, ebe ọ na anyị nọ, ọkwaso ndị Igbo ga-anọ na mmemme ahụ, a ga-etinye ya asụsụ Bekee iji gosi na amamihe anyị na-egosi. Anyị nwa kacha amụta ka ọ gịnị. Gbachie mbọ ike ihe onyonyo ihu ya. Na-arịọ gị dịka onye Igbo gị like ya, share, comment, subscribe to my YouTube channel ka inwe ike nyere m aka ịkwado asụsụ Igbo a, ọmụmụ asụsụ Igbo a nke ọma. Ngwa ka anyị lee ọmụmaatụ okwu na ndịiche ahụ ka anyị wetara unu. Ngwa lee ọmụmaatụ okwu na ndịiche. Oji, ọcha, oji, ọcha, black, white. Mma, njọ, beautiful, ugly, beautiful, ugly. Mma, njọ. Ụtọ, ilu, sweet, bitter, ụtọ, ilu. Ndịiche ya bụ gịnị? Ilu. Sweet, opposite of sweet is what? Bitter. Obere, nnukwu, small, big. Ogologo, mkpụmkpụ, tall, short. Lekwa ọmụmaatụ nke isii. Ọmụmaatụ nke isii. Nkwe, njụ, nkwe, njụ, nkwe, njụ. Elu, ala, up, down, elu, ala. Ukwu, nta, ukwu, nta. Okoro,